Kasina ife onye chọrọ n'elu ụwa ọyọbazie chukwu. Ọ bụ chukwu bụ onye emele ya ife chọrọ. Otu akụ ife chọrọ n'elu ụwa yọba chukwu. Asịghị yọba n'uchukwu. Ife chọrọ n'elu ụwa yọba chukwu. Asịghị yọba n'uchukwu. Ife onye chọrọ n'elu ụwa yọba chukwu. Ezi oyi yọba n'uchukwu. Ife chọrọ n'elu ụwa yọba chukwu. Ezi oyi yọba n'uchukwu. Asị n'ife chọrọ n'elu ụwa yọba chukwu ọnọ ya emenu ya. Ife chọrọ n'elu ụwa yọba chukwu. O wee kwuo sị ọnọ n'ụwa na-ekpele chukwu, ọnọ n'ụwa na-ayọzi chukwu, maka na ọmụmụ chọrọ n'elu ụwa dịzi n'aka chukwu, maka na akụnụba chọrọ n'elu ụwa dịzi n'aka chukwu, maka na onye chukwu nyere ndụ na-emuzi n'ọmụmụ, maka na onye chukwu nyere akụ na-enwezi na akụnụba. Ife akụ enwe ife akụ enwe ife akụ enwe dị n'aka chukwu. Ife akụ enwe ife akụ enwe ife akụ enwe nụọ sizi n'aka chukwu nụọ. Ife onye chọrọ n'elu ụwa ahụ, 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 ife onye chọrọ n'elu ụwa ahụ dị n'aka chukwu nụọ. Ife chọrọ n'elu ụwa yọba chukwu. Asịghị yọba n'uchukwu. Ife chọrọ n'elu ụwa yọba chukwu. Asịghị yọba n'uchukwu. Ife onye chọrọ n'elu ụwa yọba chukwu. Ezi oyi yọba n'uchukwu. Ife chọrọ n'elu ụwa yọba chukwu. Ezi oyi yọba n'uchukwu. Okwu gịnị? Ana m ekele His Royal Majesty Elvis Ọnụọra Eze ji ndị Igbo one of Austria, nwoke siri ike. Eze Omerọra one of Ọka. Ife a na-agba nkili numeri n'Ọka. Eze Omeọgọ, enyemaka maka ụmụ ogbenye. Ugwu enu, ezigbo mmadụ na Vienna. Ọ ya dịrị gị na mma. Eze ji n'ọbụ ọgaranya nwụọ. Eze ji n'ọ siri ike. Ịma na di ya gba afa na nkịtị nụọ. Ịma na di ya etu afa na nkịtị nụọ. Maka na onye na-etu afa nụọ nwere jiri mara. Eze ji na-erisi ji ike nụnụnụnụ. Ọgaranya ngada. Eze ji ịdị ọra mma. Eze ji CEO, Executive Officer, Excellent Boutique and Consultant, Center Vienna. Ịbụ mmadụ ọra. Aspangị daalụ. Ana m ekelekwe Lolo, Mr. and Mrs. Emeda Amaka Ọnụọra, Ochieze nwanyị, nwunye Eze ji. Ọ mara obi dị ya. Eze ji dị gị sikwa nkele. O wesikwa nkele ndị ọyị ya niile nọ n'egwu a. Ana m ekelekwa ọkwa aka ya bụ Chief Ferdinand Chijioke Nwosu Ogogbuzue Nwabude Ezugo na Ọka, former chairman of Anambra Progressive Union, Grass Austria, Chairman Motorland Brothers Limited, Outreach Car Wash, Ekweme Square, N'Ọka. Isikwa nke na-ekwana nwanne gị Mr. Smith Hotel Ọka. Eze ji si nkele unu niile.
na Guruzi Igbo, onye ama ama n'Ọstra, Okwusike 1 na Vienna, aka Bokono. Eze jisi nkene chunu niile no. I just look at us know him. High Chief, Wise, Ibe, Ochimba 1, Nisu, Fatai, Ozume 1, Nambise, Ogane chukwu ezigbo onye nna ana m ekenekwa lọlọ ya Agata Wise Ibe, Akaraka Restaurant, Vienna, Austria, AWAC Home Dubai. Onye ọma Wise Ibe no dị ọra mma, onye ọma Wise Ibe no siri ike, nwekwa amamihe maka na Ochimba ugwu Ochimba n'isi, Ochimba siri ike nunu maka na onye na Chimba na-echemba maka na onye taziri ayo mamife n'aka Chukwu nunu. Ana m ekelekwa High Chief Charles Ofo Edo, aka Idemmiri 1 of Ogidi, maka na ndị Ogidi fa were mmadụ, aka Idemmiri nuo, aka Idemmiri nuo. Ogene chukwu mbele gị n'elu ụwa ibo odogwunu, ogene chukwu mbele gị n'elu ụwa nuo ibo odogwunu, maka na ife na-emere ọra n'ụwa dị anyị mmanụ nuo. Azịkwa ka ihe eji ekene ezi oyi Ifeanyi Kopus Ọwụnọbụ Chinemeze 1 of Amobia, Ọka South, onye a na-eto good morning na London, good evening na Vienna. Ezigbo mmadụ asị gị daalụ. Ifeanyi Kopus nọ n'ibu n'odogwu, ọka ihe eji ekene Emeka ọzọ odogwu n'aba njikọ ka ijele wanu onumekene nunu, ijele wanu onumekene nunu ọzọ ijele onye ọma na grasị, onye ọma nunu ijele ọzọ wa. Ana m ekele gị maka na iso na ndị siri ike no. Ana m ekene nọmbụ ekene Chekwu of Umoji, Anambra steeti, ezigbo te mmadụ, ezi oyi eze eji asị gị daalị deme jidesie nke iji ike ekene Chekwu anyị cheze n'ezikwenu Injinia Mike Ume ihe rịọba 1 of Amesi Agụata Local Government of Anambra State, Chairman of African Catholic Community, Vienna, Austria, Ilosonna Mbuba Ichie Eze Nna Emeka. Ana m ekelekwa lọlọ ya Eunice Nkiruka Ume Akwana Obidia, onye ọcha bịara ụwa n'oji,
chukwu asingi yomenu chukwu ifi chọrọ n'ụwa yọba chukwu asingi yomenu chukwu ifi onye chọrọ n'ụwa yọba chukwu ezi oyi yomenu chukwu ifi chọrọ n'ụwa yọba chukwu ezi oyi yomenu chukwu. Ana m ekele Honorable Chinedu Nwoye Glamour, Chief of Protocol Anambra State. Elvis Zuma nwanne sigiji sike daalụ nwanne m nọ ya balae jezie kelezi n'oyi mụọ ịmana asị na nnukwu mmadụ dị ka nnukwu arụsị onye na-agba afọ na-apụ ọkụ o butere ike okolobịa High Chief Aloysius Igboeli, Chairman of Ambassador Club of Vienna. Ọnwa gburugburu ọnwa ateri, Chairman of Anambra Progressive Union, Vienna, Austria. Ọchịandị Ambassador asingi jeniru. Ana m ekenekwa lọlọ gị Margaret Chinyere Osodieme maka na Osodieme, Mama Chidera na Mama Chidimma. Onwe oyokonuno, onwe aloy oyamanuno, onwe oyilangas, onwe aloytes. Asim need your mama. Iso na ndị ọgịrịga na Vienna maka na onye nwere gị nwere ife no. Anyị jezikwe kenezie n'ụlọ onye ọma High Chief Alonlo Emmanuel Njikonye Akụnesio Bike, one of Ụmụajata Omemma Akụnesio Bike na Vienna. Ọ bụ ọnụrụbe nwanne agbala ọsọ odogwu ka odogwu. A na-eme kene odozi akụ ya agbala nwanyị of Emmanuel Njikonye. Ịma ọgaranya nụọ Akụnesio Bike. Aka ịkpatara na-esi obi ike nọ na maka na ịdị na nwatakịrị bute ike okorobịa. Anyị jezire kelezienụ ọga, anyị jezu kelezienụ n'ọga ndị ọga nụnụọ oke nwanne m High Chief Alọlọ Prince Patrick Orisakwe Ugo ebe n'aja, one of Owerri Nkwoji, the President General Imo State Community Austria. Ya na Alọlọ ya Ugo ebe n'aja no siri ike, onye ọcha ka onye ojii mmanụ nụọ, nwoke ọcha ka onye ojii mmanụ n'elu ụwa niile nụnụ. O nwere obi mmadụ, o so na ndị obi nwanne, ọnụrụbe nwanne agbala ọsọ. Ugo ebe n'aja ekenekwara m. Ajezi ekene High Chief Ọkadigbo Ogbuefu Chigozie na Nedo, Chairman of Royal Parliament Club of Vienna, Emeritus. O sokwa na ndị obi nwanne maka na o nwere obi nwanne. Onye a na-asị jide nke oji ya jidesie ya ike, oyi mmadụ. Ana m ekele Peter Ọzọchukwu Neke Denka Nnewi Okwuluọra one na Austria, aka na-arụ agụ na Nnewi, Oticha Mgbadaji one n'Igbo Land, Chairman of Royal Parliament Club of Vienna. Odogwu ka ọ bụ Peter Ọzọchukwu Okwuluọra asị gị jisie ike
na Vienna ọwụkwa nnukwu mmanwụ ka ọ bụ. Anyị jezikwa kenezie eze taya na Vienna, eze taya n'Igbo land, eze taya gburugburu. Ọ bụkwa odogwu ka ọ bụ, onye mmemme ka ọ bụ. Anyị jezienu kenezienu oyi nwụọ Sani Abacha na Vienna, ọkpankụwa na Nọọfịa njikọ ọka eluchie odogwu na uru ogbe na Nọọfịa, ebu chairman Anambra Youth Progressive Union Oslo. Abacha no diara mma, ọkpankụ ni diara mma, onye na-akpafa no nwere ji mara ya, iso na ndị butele iko kolobịa nụ. Ịma na onye nwere yino nwere ife oyi ka nwanne ebe ọbụla kpọrọ ọkpankụ ọya azalụ onye uru ogbe na Nọọfịa. O siri ike o. Anyị jezienu kenezi n'onye ukwu ọga ndị ọga High Chief Uche Sebastian onye ukwu agbarụsịa ngene one of ụzọ agba Ancient Kingdom, egbe a na-agba n'anyanwụ Ikenga N'ikeduru agbata na olu afọ agụ a na-egbu achara na-eto n'ụlọ. Ọ bụ oke nwa amarụsịa oke nwa nụọ, amarụsịa ngene oke nwa N'ikeduru. Asị m ọ ga-adịrị gị na mma, ọnụrụbe nwanne agbala ọsọ mụọ Elvis Zuma tụọ ya abalị oyi konja ife ịchọrọ n'elu ụwa yọba chukwu, ife ịchọrọ n'elu ụwa yọba chukwu, ife onye chọrọ n'elu ụwa yọba chukwu, ife ịchọrọ n'elu ụwa yọba chukwu. Asị gị yọba n'chukwu n'ụlọ onye mere ya, asị gị yọba n'chukwu n'ụlọ, ezi oyi yọba n'chukwu n'ụlọ, ezi oyi yọba n'chukwu n'ụlọ. Elvis Zuma nwanne Ikeji nwaka, asị m onye ọbụla demedeme ndewonu. Yes, ọ ka o si wee dị. Ife onye chọrọ ya arụwa Chukwu ka Chukwu wee